Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na Nkechi lere anya hụ na ọ bụ Chinwe nọ n'ụlọ. Uche ya agba n'ihe o mere maka na ọ bụ ka o si adịrị onye arụrụ ala. Nkechi pụtara n'ụlọ ha abụọ wee kọwaa onwe ha ọnụ. O nweghị ihe ha akọghị onwe ha ụbọchị ahụ, naanị sọ nke ha echetaghị. Dịka ha abụọ kọrọ mgbe Ikechukwu nwụrụ. Ka nke a na-aga, Nkechi na Chinwe malitere ịlụ ọgụ, mana anyị ga-amata na anaghị achụ ofere achụ, n'ihi na onye nwụrụ anwụ anwụọla. Ndị mmadụ gbapụtara oge ha abụọ na-alụ ọgụ wee gbosaa ha. Ka ha na-ajụ ihe butere ọgụ ahụ, o nweghị onye ụjọ kwere kwuo ihe butere ya. Nke a mere ka ha buru ya n'obi. Ndị mmadụ gbara mbọ ka ha mụta ihe n'ọnụ Nkechi na Chinwe ụbọchị ahụ, mana mbọ niile ahụ dị ka mmadụ iji ụkwụ abụọ aga ala bekee. Ka ọgụ ahụ biri, ha abụọ malitere nyawara onwe ha isi ihe ha ga-eme ibe ha. Nkechi gwara Chinwe na ọgụ akabeghị, na ha abụọ ka ga-eme. Ọ bụ eziokwu na ha na-anya isi, mana o nweghị onye chọrọ ikwupụta ihe butere ọgụ ahụ. Ha maara na ndị mmadụ ga-akọ ihe ha kwuru ma emechaa. Chinwe mechara laa n'ụlọ ya wee na-eche ihe ọ ga-eme Nkechi. Ka Chinwe lara, Chinwe malitere nwebe aṅụrị na ya emezuola ihe. Nkechi na-enwe aṅụrị na o mezuola ihe o kwuru maka Chinwe. Nkwụ na nkwụ tokọ, ha ajụkọ igu. Chinwe kpebiri na ya ga-eji ndị oji egbe ezu wee memila Nkechi n'ihi na o mechaala ya ihe o kwuru. Ka chi ụtụtụ bọrọ, Chinwe gara na nke onye oji egbe ezu wee gwa ya na ọ chọrọ ka o nyere ya aka memila Nkechi n'ihi na ọ nọrọ na-eso mma ya bụ ndụ nwamkpi a na-etowanye ogologo. N'ikpeazụ, Chinwe nyere onye oji egbe ezu ahụ ego ka ha abụọ kwekọrịtara. O wee gaa n'ụlọ Nkechi were egbe dulaa ya mmụọ.